Hey! Now, Master! Oh, you going to keep one? Now, I won't demand no better. Eh? Oh, now that to see more job. Man, I'm more respect, okay? Hey! Master, what is it? You off now, I like it. Nobody like ya. It go gloria. I like it. But I'm not go for nigga like ya. Like ya. I want. Mana hana rukwa krakasio. Kan ka je papa lapa ko me tie gon ko na de ha no pem ko ba ka ra ho bora onya de ba ready ba me ba kwa asa kwa mre asa kwa oni on che what is up? I didn't know about Bubble. Talk on one. This is George. Hey! Oisi. Ndị nke m kekonume udo anyị nọ n'ogbo anyị unu ya na-agbalị chiboburu ebele ife o onjisie n'ike o jisie n'ike anyị na-afụ aka ọrụ ndị landlord nọ n'ogbo a anyị mechaa meeting asị na a na-afụ aka ọrụ na-adakwa na mba jisie n'ike o chief ihe akwa na ọlụ anyị ihe a bụ ọlụ anyị mgbe ọ bụla anyị na-alụ ya obi na-adụ anyị sọsọ aṅụrị mana mgbe m na-ekwe gị n'abalị a bụ na mgbe na-adịghị anya akọrọ akụkọ ndị ori n'ogbo a otu ikwuru ka ọ dị na anyị kwe n'ihu n'ukwu gbam onye nwe anyị emebere ọya wọkụ oyi adị too much onwe nwekwa ekwesị aka menye ụlọ hot mana onwe ihe o mere ọtụtụ ọbụla ngwa Chief daalụ When mama, when I go hey! Oh, Chineke mama. Abanye di Chineke mama. Ewoni iwe. Una chekọrọ nnu na maro nsi no nwa. Ka ira chekọwazi. Ibe na-ekwu bụ diko ewoni iwe. Na asị na onye ahụ jụọ na eburu ụzọ. Onye nwe bụ onye obodo obi obodo nwe. Na m. Ohe amaro chief. Chief Isuzu. Ya, chukwu abịa.
ke kwani yo ke yo apaka putam Come on, no, boy. You're gonna be one. Because you know something. Yeah, you go no goes along with what I dish. Can I drug him? Bros, Bicon. You got represent Nigeria. Shut up! Mitchell! Biconi. Come on. Area of good to one ran out of my Lindi. Mitchell! He make in a chime escape by William Ebe. Babugisi in a yala. Mana yo Okanoko can try pionia ya weje and easy. Muamako Mao. This girl now. Hey, because you know. Come on, Mitchell. Taka go so. How ta go Taka go so. Mana muna get the kwanka one bicon. Menu me be. Come on. Do you know why I can't even know why bia? Love up. Come on, so. Come on. Taka go so. Kusnoku. Hey, yeah, me rukwan maru bicon. Chona boy so. Oh. One there. Bogo boss. We are no madu na aka enwete. Si ana ogbo ni ne to bochako. Na nwele buy for afia. No so san na una be dem biko ya anya wole your town. Mba chief ade aga. Mo do bi aga de kwa chief mma o. No so mma de ta ka ikpota ka we chu aja. Bros. Go on boy. Stop. Come on. Bros, maybe rapu nu nke nwanyi ka ona baka wo over so mu na onye. Biko. Lover boy, leli irie. Lover boy. We yo ka wa gbe de dem madu ni obi adro mo mma. My baby. I was not one I yap no one yap. Chili. Get them in to cut a shall I pronounce? Navana Berobo. Hey, that gets the one you. Yeah? Isn't the one? Yeah? Who's not getting the boss on whatever? You can't miss it. Chief, that was a couple. Steady. Can you the boss? Chief, I Chief was still lying. You okay, name is 2 hours. On my phone there, but with a moon, Miss Entry to him. And the moon 2 hours. Nah, if you only want to know what if you walk in one no walking with bonye onyo go there dash gapo today wonyara eh ana paga makine ku ina makashanya mo ya dia even ne genante even ne ku ko dika mama ne ku na nwoke enwe nwetala 20 kekere akpa ego onwe no nwanwa unu na manyile enu na nwoke nwe boya kwego amale me nwoke meche gono isel kwa gima ara bagaki kwero ngu kuna bale tude kena chiko wazi even na chiko kanko wale even na chiko wa kunu malebu na amu malive nne ni even na ku malene dolumanya if nwoke nwe dibe onye si no nwapro bo onye ogwe ego di afu obro so no bo onye ogwe ego onye nwe bo onye ntodi afu makwa nwoke nwotolum nwoke kpolo mu bo ye nwa kpolo nwa tolum mu bu chude tolum no bodo nwe nwele mo nne nwe jeti no von completed bi na mara abia never can no we meet ngota kala na bunu kara bu lucy boy mo wan ben never can no amalize muna ko lundi be enwe bu chuwa bia me nwe no na nigwe mu bu chuda bulu enwula anwu bibi achude mecha ga no mmadu nu ye ngo wanwe enyi gi nwa ye enwe ego enwe ene goguri mbira ko ila ko ilo na magi ya omomo rageshe lena letanya ne gwe di momba ne gwe egwu ijo mo re so to kan na to izu na to kan na to kan bolu nu je na ewu avu onyishi o ga pa iga ko bra ga de na ewu imebe kere nwata kala na last wo kunyo to ne wa ngwani e pa to ni kunyo to ngwan
Go to she's up Taramma. Linda, Mama, is a little. Eh? You must go to an aban. Okay, what I'm saying, I go cabal, a bonnet better. One why he's sitting no law, poor. He knows I'm not. What the police. I'll bug it there, we'll bug it. In a chicken, know there by Ozu, was no law, poor. Him no, is okay. 1 naira. Nanya. No nechekasi. So gini. Ide kwando ebe ino. Nọrọ nginu na-echegide nwete cheta ọgbara mgbali ọgbasa m. Agwala m gị ihe a. Oke ịma na oge a na-eme ha mgbe a na-agarula m na chọọchị. Onye me nje anọ m ya. Anọ m n'ime chọọchị mgbe ọ na-eme. Na onwe ihe mere gị. Ele otu m ga-esi ama. Mba. Onwekwe ihe ga-eme gị ma ihe m ji ekwu gị bụ ugbu a adịghị mma biko nwa m. Ọkwa ịhụrụ ije abalị a. Biko ị ga-ebenata ya. Ị ga-ebenata ije abalị a ọ dịghịzi m mma n'obi. Mama. Number 1, awụ m onye oshi. Kenje awụ onye ama. Kenje awụ onye police. Ikike nga na m na-agazi n'ụzọ m na-atụ ụjọ. Mama nwe meganụ, nwekwa ihe meganụ. Kwenya. Ugbu a adịghị mma ebe ị hụrụ anyị ugbu a. O nweghịzikwa onye gba aka. Ụjọ dị onye ọbụla n'ahụ. Mama washi biko, obodo anyị n'ime ya ọ dị mma. O nweghị mege n'ime obodo anyị n'ime ya. Ịma why? Maka na ndị polisi apụta ha na-agba egbe kpọkpọkpọ ha gbagba onye ọbụla gba na-ezo unu chise nwe ihe ma ha onye ọbụla zocha ha bịa zuo oshi ha ala ha echesi na onwe onye mmanụ ihe mega. Linda mechie gị ọnụ ijere mara na ọwụ ha gbacha ha zuo oshi ana m ha agwara gị kpachara anya gị n'anya ị na-ekwu n'ọnụ ị nụrụ ya. Mama wụ gbachara anya mụ na gị ma na onwe ihe ọbụla na-eme n'ime ugbo a ọ ndị polisi a ha pụta gbuo nwe nwo onye ọbụla agba zo ha bịa zuru but don't worry ofu eshi Chineke na-agaji ọsọ bụ ohe ike onye ọbụla ahụ na ihe niile m kwuga ahụ ha asha okwu inyo ga-abụ bọket kutere mmiri m wee shiri ihe nsogbu anọ ama gị gbatara gị mmiri ka m ga dosa Baịbụl yere akwa m gbatara gị nwere ihe ọzọ. Iti ki bia fom. Igwa ni na bia. Phone m furu efu biko. Ifuku ihe na ama. Ge akwa no fuke na ama. Ge maka ndị ụmụ ahịa. I know. I just nenecha akwa nsi ka me ma ka eme. Anya gị so before na. O ka isi anyị. No, ọkwa nsalụ nka na abịa mgbe bịa. Mmepepezi ụzọ ka ịba n'ime, Isikwe nni. Ịgwa m na ị na-abịa agụ. Akwa nye geta na phone m furu efu. Enwe m rice na stew na fridge, one more ya ka ị rie. Madam Cecilia. Onye maka na ebe wanita tiekwa n'isi Na hit na ebe ahụ. amakwana mgbe ndị nepa ezigbo nsogbu dị kịta ndị ekelebe juru ebe niile wee na-akpụkọsị ndị mmadụ ifu moto ha ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa obodo a ji ụnya akpụkọsịa ha ejisi m ike ka m jizọrọ isi onwe m wee pụta ebe ahụ. Ị na-arụ ala a na-akọ akụkọ ndị ekelebe na-akọ akụkọ Igbo. ihe mmagodu bụ na onye ọbụla ga-pipe godu low because ogbe adịgo very hot na ogbe dị hot ha na-akwụgharị wa onwe activities ndị anyị ji ma ihe ndị anyị kwesịrị ime anyị ga-ahapụ godi a cool godu down for now na wọta Na amakube na atụ n'ụjọ onwere gbasara na ndị ekelebe kwatago ka a ga-esi wee ebe ba ndị na-eme isi arrest imezi so ihe ọjọọ
Ọ na-atụ n'ụjọ biko. Ihe na-ekwukwanụ bụ eziokwu. Ịghọta. Nwere mgbe ha ga-eji nwee mind bịa na saloon si na ha chi igbu sachet. Ya na asach ọ kombu ka file ka polish. Mana ịmago na onye megide enweta ihe n'aka, enweta gị ihe n'aka ịbagokwa nsogbu ndị ịba nsogbu mụ ama like kwu ya. Ịghọta. Ụnụ mana ya igburu ya bụ dia finest onye ọrụ ọfịsa igburu kajara akaja na ọrụ ndị uwe ojii. Ọ dịrị izi. So the thing na-emezi obi adịrọ ha mma. Obi adịrọ ndị uwe ojii man ha nwa akpara anya aka kịta ọkwa ọnwụ. So onye na-emekwa ihe uche ya dị amara ihe ọ na-emegasị. Ịma na ya emego ya mbụ na aka ya emekwa ya ọzọ. Nne ka ihe mere igbe adịkwa m shọ Nigeria abata ebe ahụ. Etufu m ya ozugbo rezọrọ isi onwe m Ihe ọ na-eme gị n'isi. Mụ na ndị obodo a bụ ndị ezigbo mmadụ akpasigokwanụ. Ha wee na-agwa m si onye ọbụla aka ya dị n'oli n'obodo a. Anyị mee gịnị? Anyị fie ya ozugbo nje na akwa ya n'azụ. Chude, biko nwanne m, gbaghara m. Maka na mgbe ịbata n'otu a enenika gị. Enenike mgbe ịbata n'otu a gosi ihe iji bụrụ odogwu. Otu a mana Chude nọ n'otu a. Obi edu m aṅụrị ebe ị nọ. He nna anyị ozi gị ka ijide ka iji. Jide ka iji nwanne m. Dịka anyị. Ịma na ashị. Ene na-enwe ite ya gbanyụ ọkụ. Onye isi anyị wee ọba na-ede Chude gbanyere ya ọkụ. Chude. Epekala m daa. Epekala m. Ndị otu m daalụ nri nne. Daalụ nne. Amara ka m meyi nwe eke n'unu mana iwe dị adị iwe nwe. Ebule otu nwe m batara. Obu m niile ka m ji bata otu nwe kpaa m. Iwe azụ adịrị. Iwe na-emekunu mala ịbụ na nwere na iwe bụ mmụbụ Chude mali mana ọ ya enye aka na otu anyị enwe. Ọ bụ na iwe dị m n'aka m enwe eti. Amu enwe techa vancha wiwe avoro. So ekene ka nsi ka nke nunu. Daalụ nri nne. Nsogbu adịrọ. Daalụ. Anyị abịa ka anyị pụọ ọrụ. Onye isi anyị na-apụkwara ọrụ mụ na onye anyị esokwe maka ọpụ ebe ahụ ọ rahụ ụra. Seba. Inspector Jen, no n'ọfịs. No. Ọmụ bụ DPO ọnụ Igbo. Ọmụ na-afụta maka D division. And onye ọbụla nọkwa ebe bụ Inspector Ada ka gị na ya na-alụkọ ọrụ ọnụ. M ga-anwa aṅụrị nne m ga-adịkwa aṅụrị na gịnị ya. Nda lụkọ ọrụ ọnụ ka ife wee yie ife. Ọ dọ m anya na mụ na ya alụ. Daalụ. Ka aba n'ọfịs. Kimbe ya. Ọrụ bullet be ya. Ọwụ bullet. Mgbọ. Here. Come on. Isinifi ya n'akwa m. Akwa ka nsi fe. Akwa. N'akwa m. Ịdị sure?
ọkwa nke m na-adị shọ eji ndị ihe egwuregwu na-agbaghị na afọle ya na-eme akpa gị ị na-asị m ma dị shọ kebe na-akọ ndị ụka biko ama akwa m kebe nke akwa na gịnị mgbakwa ma akwa m biko Nina bụ gịnị ka ekine Nina arụ m Nina bụ gịnị na ma mara ebe mgbọ si bata na akpa m ara ịma ihe m na-arụ kebe m ga-esi bute mgbọ ya okay ma amakwa na mgbọ na-efezi efe agba na akwa mmadụ amakwa m mana oke biko ozugo sista biko ozugo ka akwa na gịnị ka na-ajụ asịrị m ọnụ anụgo m ndo ya na-ekwu ka uche gị dị ya uche m dị ya otu ekwele gị ebe a ekwe akwa gị na fa mgbọ gị ke ụdị egwuregwu akwa na gịnị ọ hapụ ka m si weta mala ekwu ụdị egwuregwu ahụ achọkwa m ya biko ka akwa na gịnị uche gị dị ya na customer dịkwa ụkọta ahụ anti sinema mmembọ gị nna m anaghị eme mbọ na ndị chọọchị anyị anara eme mbọ a ga-enye anyị azụ ochi na chọọchị anyị enye gị ọ Deeper Life ka ị na-eje Deeper Life ndị chọọchị anyị na-eme mbọ anti nya ndị Deeper Life unu na-ada eme mbọ mana imekwa mbọ ihe alaiki ahụ obi ya dị ọkwa ndị chọọchị unu ma madam obi ya dị ọkwa m ndị chọọchị anyị na-eme mbọ sisi ka ị bịa udo dịkwa nnọọ ọmara nnọọ ihe na-eme n'ụlọ nsị ka m bịa na mmakwa ụmụ nwanyị ga-enyelụ gị aka mee o daalụ mana ifugo na nwere ị ga-eme nwume ma ha asa asa ma ha akpa nkwanụ nke ọ pasị ama m nna ebe a makakwa unu nwere ma friji o echika m nne ka i bute m sef mgbe iji si m bute gị agụje ebute nne biko agụ na agụ mmanụ onwe m sef agụ dị m n'ahụ cheka nnọtụ nja agụje ebute nne agụ na agụ m biko nna nachitekwa gama sisi nna alaikikwa m nke ahụ ama m ihe ịrụ ọnụ by coded way uche m dị agwụ ugwu anti isi na ị na-aga Deeper Life na ụnụ ada eme mbọ anyị mee mbọ a ga-enye m azụ ochi na chọọchị anti nwunye pastọ na-emekwa mbọ Inspector Ada ụgbọ ajụkakwa oyi o ndị bi ebe a dị nnọọ ka ndị na-ada achọ okwu nnọọ ịma ha ọfụma ndị ogbe a afụbeghị m ndị ghọrọ aghụghọ ka ha ndị a na-amị ogbe adọkwa ka isi wee chee ya nne mana sinsi anyị na ha agagharị ndị m fụkwa dịrọ m ka ndị na-achọ okwu nsogbu adị ha na-achọ okwu a na-ede ndị na-achọ okwu n'ihu ndị ogbe a fọtalụ mmiri megide ya nwugide obi wee gbaa mmadụ dịka Inspector Oke ọbọdụ na ha gbaa ya wit ugwu na ha gbaa ya ka ọkụkọ nwa ọkụkọ ọbọdụ nnukwu ọkụkọ nọ nke nwa ya gbatọsịa ya otu a m nọ kịta onye ọbụla m fụ n'ogbe a wee suspect ma nwoke ma nwaanyị ma okenye ma nwata onye ọbụla ịghọtadị ihe a na-ekwu ndị obodo ahụghị ya na ọnwụ Inspector Oke aminikwa na onye ọbụla ya asa anya mmiri saa ya kpughee o nne ịsacha ya imughecha ya ịbọghee ya abọghee wee na-ene ihe amụ anya ka azụ mana ọzọ dịkwa ya bụ na onye isi anyị DPO na nwoke ahụ eshike nwoke ahụ siri ezigbo ike uche gị dị ya Inspector Ada ị na-ekwuzi ka onye ya elu ọkwa DPO a na-ata ntị ya ata ihe ọ na-eme bụ ihe ya na ọkwa ya ọ nọ na-eso ọ ka ha ncha dị ọwụghọ ma onye nke a ama m ihe ọ chọrọ achọ ihe ọ na-achọ oge ọbụla rizọtụ enyiwe nsogbu adịghị oge na-adịghị anya ịghọta ya ọfụma ndị mali ya kemgbe mma amatazi na ụdị mmadụ akwa ya pụtaghị ọlụ
ka anyị na-alụọ ka anyị baa steshọn ahụ ọ na ya akpọtaghị mmadụ enwe ihe ọ ya agwa gị ọgwa gị na amapụzinanụ m obi nna adịba amapụghị obi o ihe m na-agwa gị wee okwu m kwụ ọtọ ọfụma ihe mmadụ na anyị gagharịa ya fụrọ mmadụ anyị afụghị ndị ohi onye ọbụla anyị fụrụ anyị eburu ndị siga ndị Igbo ndị na-aṅụ nkwụ ọkụ onye ọbụla ụmụazị nwoke a na-akpụ akwa ha kpụrụ oyi n'ike asị na ọsa gị onye ọbụla anyị fụrụ anyị amabulu na ihe anyị ma ya mabutere ya mmadụ o nwezi ihe ọzọ anyị na-eje ngwa nụ na onye ọbụla anyị fụ anyị mabulu shut up! Nsoro ọba ọsọ! Chioma ga-ala ikwa n'isi onye nke a. Nwanne ka nje nye ọma amịrị, ana m abịa. Koyunbu. See an oil like ya. I'll go lawyer. I'll go like ya. Wagam. What be other room? At all. Don't they kill a big and Alaranya? Hapo. Hagalanya, Fufu. Hala has, and you were able not to her down. Fufu. And a hand chamuta. Nga like ya. Una another as I thought on the window. When your mama may like you, of course, yeah, like for you doing it. If they give you one good, you must like Pastor. Pastor Simugu. It is well. Even na digoma lebenin imo. Imakwaya na afọ. Ti hem ma bụ onye na-ama ogogo lawyer ọ ga-like ya. Onye m. Adara agbapụgo ho n'ime oke osimiri. A na-enyezi mbi. Kate ga ọgwụ. Ọ ga-ihe pastor ku ka obi na-adị m. Pastor Simugu. It
It is well. Agam. It is well. It is well. If I did go manimo. Situation make it crayfish bend. Frustration make it something to happen. Madam Cecilia, keep with you. Akwede akwade nata. Wọ́n kwa ebe nneje o. Wọ́n ebe nneje tile kọwata m ihe na-eme ebe a. Ihe na-eme. Na ebe ezi. Nke apụ ihe na-eme ekwu biko. Kede since otu isi ebe a pụọ kede bisi. Asikwa na asị o maka esokwa nyi. Cecilia. Ị na-esogharịzi m. Oh. Ya na-agazi. Ị na-ezugharị na-enyugharị m. Na kwa mami ali enyogo. Ana m esokwa ọkwa ntata. Isem ka ị gaa Bible study. Nsolu ka ndị shọ nọkwa ebe isem na na-eje ka ị na-eje. Mgbe elu wee fu afọ m. Kida ka mma ebe mgbanwa si wee bịa. Taa ka mma. Nina. Na si bụ nri. Cecilia. Egwu ara atụ gị. Egwu adịrọsị gị n'anya. Ịbata bem bịa kparịa m. Cecilia. Beg. Ị nwere ube? Ihe abụrụkwa bego. Ihe akwa be nna gị. Antu nna gị bụ my uncle. So, be my uncle. Ka m nọ. Oyibo. Nwa ga school. Atara m gị. Ị nọ be your uncle. Since the uncle ga hụ nwụcha. Mmadụ one na one na be gị, nne gị, nna gị. Mmadụ na-ekpọgo m jụọ m, ị na-erikwa nri, ị dịsịkwa ndụ. Ọ marakwa ihe gburu uncle gị. Ọ ịbata ebe a na-afịrịsị m ọnụ. Egwu ara atụ gị. Ihe ọsọkwa ya bụrụ onye ahụ bụ ya. Onwe onye a ka ị ga-eji obizi onye ori zuo ori. Ọ gbasara m. Ọ gbakpọ gị anya. Gbasahụ gị. Ị nwere ike ịtọ mmanụ bụrụ m maazị. Amma anya enere ene mara anya alụrụ alụ. Ị na-anụ ya? Hey, mba. Ya wụrụ ọnụ gị nwanụ. Ị dị ndị mmụọ na-ege nsogbu kịta. Ajọ mmụọ nọkwa n'isi. Enwekwa ajọ mmụọ nọ n'isi. Biko, onye ma gbakwa ọgwụ ya ṅụọ. Ị na-anụ ya? Ka mgbakwa ị na-akwụgharịkwa achọ ndị na-eso afịrịgharị ọnụ. Nwekwa ihe efu. Mmadụ anụkwana. Okwane research anu ya iga like you arabamu aseme kogolona ya iga like you arabamu kogonu research anu na what about me na ko what ad me he na ko cha it's na gini me asim na ma ade me emezi ni de emezi gini ke he de emezi acho mi what he de emezi ke he de emezi e nne ma gbugom ihe ma jibido group abu ka iti kasha ndị eke nwa mmadụ ahụ n'onye oshi o biko mụ ọgbugo m biko Ise gịnị ihe ọ na-akpa gị gịnị bụ na imejugo ị na-achọ ịgwa m na ego a na-eke ebe a na ọ dị-atọ gị ụtọ ego ị na-eke wee gaa abụrụ ọnụ onweghị nji eme hapịa agwa dị eri agwa ibie kụpụrụ ya ozugbo hapụga nina nini na-afọ ọkụkọ bụtụ gee ntị m agwa gị ịchụwa nne ọkụkọ inweta ya ijide nwa ya mata ịpị nwụta nwa ya ozugbo nne ya apụta chọwa gị ihe m na-akọwara gị na-awụ ofu ụzọ ka anyị nwere ọ pụtara izu oshi anyị na-ezu ha oshi anyị ga-enweta ndekele ebe a anyị pụta gbaa ndekelebe gbarịwa chọwa ndị gbara ihe anyị atụtụrụ ha gbarie ya e nwekwara na ị kwesịrị ịghọta a na-efe aka na korota maka na ife aka trela agbagbuo gị ozugbo nina paakị ya pasa nne ihe kwuru amaka ikwuru okwu ọfụma mana ka m doo ya anya nne nsị gị na ihe ị na-ekwu ada agbaka m isi ma na nna atụ asị ka ị na-etisazi aka ụtazị ọka isi eme ichefugo na anyị ncha niile bụ grup and mgbe anyị bidoro ihe anyị na-eme onwe ebumnobi anyị bụ ndị a niile mere anyị ihe ọjọọ na anyị ga-emegwarụ ọ na-eche ọzọ imegwarụ ịma na ha fọfọrọ ya na-ezu n'ogbe anọ ndị ekelebe na-ezu ya a sị na ịchọ inwe tepụsụ idewere oke ọfụ oke ọ na-agbata anyị ga na-eme n'ife n'ogbe ka ndị ekelebe na-anụ na onwe ife na-eme n'ogbe jirizie ka ha chọba ndị na-eme ife na-eme n'ogbe all the spirit ka ihe na-akọ ya nne pasakwa ahụ nwekwa ebe ị na-eje anyị ncha bidoro ihe anyị ncha ga-agwụ ebe a ekwuzikwana ya ọzọ biko ihe ịkọwara amaka mana ife ihe a kịta ọ bụrụ emụrụ n'ụkpa emejugo m nwa na efe aka chere isi gịnị
Nisi n'imejugo gị na ị na-efecha aka ebe ifecha aka ịbọ aja ịbọcha aja ịnachite azụ ị na-anụ ihe ngwa gị ka ebe ị nọ mgbe anyị ncha na-agba ndụ oke ichefugo na anyị ṅụrụ iyi ọ bụrụ na ichefugo ka m chetara gị anyị maazị na anyị ṅụrụ iyi ka ihe anyị chakwara onwe anyị na nkwa na anyị ncha ga-anọ n'ime ihe a mee ihe afọ isi ya ịnọkọtazi ya teta ruo ofu ụbọchị sị na ịchọ ịpụ anyị zụgodo ori ọ bụrụ anyị nwa bụ ndị izu zubere ori ị na-anụ ka m gwa gị a na ha akụba gị ị na-akụpụta a na-akụba gị ị na-akụpụta nne m jiri aka m kụpụta gị ịma like ya ụka gị mma na iji nnọọ nwayọọ pasa ọ kwesị na pastọ gị sịrị it is well kịta ka ị ga-echeta it is well ihe anụ anyị ncha bidoro ya na anyị ncha ga-akwụsị ya nwere ebe iji azụ eje ekwusịkwanye ọzọ ọ bụ na ọ bụrụ na m na gị dị na mma kịta nye gị ofu bulet daa jụ ekwusịkwanye ya bịa nịna chaa anya gị o tete n'ofu ụbọchị sị na ị chọrọ ịpụ ọ dị izi ọ ga-esi apụ onye teta ọkọ nke na-akpasịkwana m iwe o biko akpasịkwana m iwe na-echekwa ihe nke eche wee kwuo dis thing nna nina na wa anyị eruo n'uju bekwa n'akwa ebe ọ dị ukwuu gbasara onye isi anyị eze ọba ama m na ebe ọ nwere eze ọba nọ na mmụọ ya na-ezu ike maka na eze ọba wụ odogwu ọ lụgidere ọgụ ma ruo n'ọnwụ biko ndị ka anyị ka akpakọta na nwaanyị ọnụ biko ka akpakọta na nwaanyị ọnụ ịma nwanne m ikwuo n'okwu ka mmadụ gbakwa n'ihe ego na-eri ọzọ dịka ibe ya n'okwu a bụ na dịka onye isi ala obodo a si wee kwuo ọ sị na anyị ga-achọpụtakwanụ wee malụkwa ka anyị si eje wee malụkwana ihe anyị na-eme n'onwe anyị maka na otu dị otu anụnwa dị mma ewepụta ofu onye nga bụ onye isi anyị nga na-ejetara anyị ije jee zata ajụjụ maka na nna m sị na ihe ama mee ọfụma wee na-ekwu na chude nge ị ga-abụ onye isi anyị ka ụdị nsuede maka na asị na-eje kama ije ka afụ kama ife maka na ihe mere ọfụma da ajụzi ka esi mee yes chude ma wee mechi dada oge n'azụ gaa n'ihu chude gaa n'ihu ndị otu mekanal munu amụrụ m ya mmekwu mana ibe m na-ekwu bụ na m abụka nwa mmụ arọ na ije enwe epeke m ụdị nwa unu bụ m ụzọ nọdụ n'ije enwe unu ka ụvụ anya ka bụ onye isi avụ ọ bụrụ m ekere m ulu n'ịbụ onye isi ni chude ihe kwuru eziokwu anyị masị ihe onye ọhụrụ mana ịmụ ihe anyị na-arụ ịkacha anyị niile nọ ebe a nwee experience ịmụ ụzọ ndị oshi so anyị ga-asị gị nyere anyị aka ka chịchịa ndị oshi niile nọ n'obodo nụ amasị m mengere uwe onye isi kwụsịkwa nne na-asị ya anyị na-asị ya ka ọ bụrụ onye isi anyị ụmụ kịrị ya orugogo ga-akụmgbe ebe a otu ozugbo na ọnụ ọkụ ya fụrụ m oke ozugbo ị na-asị ya nna asị gị n'ozugbo ibe dị adị ibe nwe na-adala ekene m nri nna daalụ ụdị ọ ji bụrụ na ọmụmụ nwa pechara mpe ụdị nwa ka unu nwere ibe dị gbasara onye isi tinye n'aka na sị na ọkwa arụ ya nwatakịrị n'aka na a na-arụgbuli ya ole na-ekwu ka onye dị bụ na ibe gbasara ibe onye isi abụ mma abụkwana ya mana ọ bụrụ m sọ m ya abụ ya anyị ncha abụ onye isi abụ ka anyị tinye n'aka ịghọtali tinye na-arụ n'ọlụ onwe ka anyị lụọtụ ya iwe unu vụla aka nna m oye na dikoni daalụ nri nne ekene ka m ji mma nwa oke m onye dị abụ ya gosiru gị ịbụrụ mmadụ gosiru gị ihe na-ekwu o ebe a ka m fụ nwanne m nwaanyị na-aba bọsị a ebe a ka ha na-enwe nzukọ ha niile ha na-ejikọ m egbe o egbe ịdị sure because agba m nwatakịrị bi ebe a
nwata nwaanyị bi ebe a so na ndị a na-eme isi na kedu ahịa eke gbam nye ka nna gwa gị onwe isi ọbụla ndị a na-eme isi a na-eme ha ji ekpuchi ya na-arụ ndị ushi nwaanyị ọ bụrụ na asị gị kọwawa ndị ugbu a ị nwere ike ịkpọnwụ ha ahụ ofu ọkwa salon a dị na Ụzọeke salon a ndị na-arụ ebe ahụ fancha niile na-arụ ebe ahụ ha nche niile bụ ndị oshi onwe salon ndị a na-eme salon a ji ha ji emechieri dị bada anya nwe salon abụ na ha na-arụ ndị oshi eme ihe ga-eme na ihe anaba Jane anyị elu ebe ahụ ozugbo nụnụ nnawazi mana ihe ị na-ekwu ịdị shọ gaa cheki Danina. Ọkụghị nwanne gị nwaanyị mee. Ọgwụfụ ya. Ụmụ ka nkọkwa n'unu. Ọkwa ihe a mee nji wee sị ka m pụọ n'otu a. Ọ chọpụta ihe na-eme si n'oge ejekwu ndị eke. Mama ihe m ga-emezi. Isi gịnị? Chịrị ya na ịma kemgbe na nwanne gị nwaanyị amarugo isoro ka igbuwala alọbasị gị ọlụ. Ịkpachie. Ọkwa ya? Ịma ngwọta. Nwanne m ga-egbu ya egbu. Ejigo m nwayọ gwa ya. Bamba ye ya egwu si na ojekwu ndị eke ka ejikwa nka mme nsogbu adịghị ewe n'iwu na-ewe n'iwe ọ bụrụ anyị ewe n'iwe bikos ụtọ anụ anyị nọ kịta obodo dịzi ime ogbe na-adazi yara yara a na-atụgharịzi anyị ka ihe anyị ga-eme onye anaghị achọkwa ụta anyị ga-esi pụọ obodo ahụ nwa ama nnọkọ ebe a ka ndị kelebe kparụ m aka ahụ maka ha kparụ m aka m nwa ama nlaiki ya o wee bụrụ ihe nwanne gị mee nna anyị na nwanne gị akụgola anyị ọlụ ị mara ndị aka kpọtago m tata ọ bụ na ọ bụ ndị bụ m hide m maka this girl maka nwanne gị nwaanyị Dina ị ga na-acha anya gị ị ga na-acha anya nwanne gị ahụ a ga-abịa atọ ụtọ Dina ị ga-acha anya gị o gbagị a ga-abịa atọ ụtọ nwoke gị tochi nwaanyị gbagị bụ onye kojiri nwa orube na ụdị ya biko chichichichi ị ka nwe ọnụ iji ekunye aba mba nna egodi nina awụtara m gị mana ọ bụrụ na ị mara ọka ngwa gị ka uche gị dị ya nwanne gị arụgo anyị kam ihe anyị ga-arụ ya kịta bụ krakas satagide de krakas ihe isi anyị ga-arụ ya aka nka mkponye aka ma uche ya dị ya ị ka na-ekwu okwu anyị egbu ya ahụ anyị ga-efi ya ọ na-eche alọbasị dị ka anyị jiri anyị na-egwu egwu ka na-agbakasịta ọnụ nsogbu adịrọ mgba ya egbe ama m na ya ala ike biko nwekwe na-agba ihe ọbụla nwụ mana ma mgbakwa onye ọbụla biko akwasịrị ka nsị n'otu apụ na-ajụ ka ị chọka mme biko kama nsịkwa n'ụgbọ apụ ọrụ unu ochicha ichefugo it is well na legodi ni now na nwa ezigbo ite otu nwa emegago nina kai baa n'ụlọ buru ngwongwo gị niile si n'ogbe apụọ kịta maka gịnị ị na-apụ ara onwe ị na-ese chere kedu obere uche gị gwa gị mgbe ị kpọrọ ndị eke gaa na salon gaa na nke Lucy isi ọnụ mebi gị ọ dịrị gị hụ na ma dị mma ka ị chere mma na ebe a nọ ị na onwe gị n'iyi ọpụ ya ọ bụ na ikwuchewe ka mba biko Sicily iwu anụ ezi chere ya uche gị na-agwa gị na ị nwere ike ịfụ onye dịka Lucy mee ya otu ọbụla isi chọọ nafere ihe na-agwa gị taa bụ na ego dị n'isi gị onye ọbụla gbatu gị na n'ụgbọ nye ya ego baa n'ebe a bụrụ ngwa gị isi ebe a pụọ ya na-achụzi m mba echere m na kịta na ndị polisi ekwesịghị ijide ha na iwe ete so enwezi ike iji onwe gị ihe mee nwa jika na-agbagharị n'ogbe ndị eke na-achọ ya eziokwu mana anyị chọọ ha wee jide anyị enyi jee buru ngwongwo gị si ebe a pụọ
Dikeh bịa ị kwesịrị ịbịa ka m na gị yiri pụọ ebe a biko achọrọ m ka ị bịa taa afụ ihe na-ama ama m na ịmara ụma Cecilia nawa m ga-eji aka m gafe m Dikeh. gịnị ihe ama ụma tụfie akwa ịma mmekwu ya biko Naba onye ngem maka Chukwu eji m Chineke bi n'eluigwe na-ayọ gị bịa solu m kịta ka anyị gawa Lagos na-enye m eru ebe ahụ achọrọ m ka ịta afụfụ na ihe na-amarọ biko ịmara ụma maka Chukwu bi n'eluigwe nwere onye m ga-agwa ihe na-eme ebe a biko bịa ka isoro ụmụ onwere isi ga-agbagide ọsọ nwụrụ gbaga Lagos gbaga ebe ọbụla onwere isi ma mgbakwụzi Naba Cecilia ama m ihe m ga-eme achọrọ m ịrapụ gị ebe ihe adịghị mmemme gị Cecilia enekwana ya n'azụ si ebe a pụọ ịma nso m si ngene na ya n'azụ si ebe a pụọ n'ugolu m ndị achọ ọgwụ ọ bụrụ ndị a anyị na-eji ọgwụ aga ọpụreshọn onye ma eji gbuo inspektọ Oke amfụ n'ọgwụ a debe ya n'ala debe ka si na-akọta na ha ya enweta nwunye n'ụnụ ya enweta nwunye ma anyị gaa na na-abịa ka esi ebe a pụwakwanye ka ejikwa ndị zitere na wow Nena wafọ you ka ejikwa nunu na ọhọ ebe a na-eche gị na Linda anyị ka na-legosi nsi na bịa nna oge njizi gị na gị ka na-ebe na-eche kemgbe nne ka m gwa gị nke bụ eziokwu obi adọkwa mma n'ihe na-eme n'igoro mgbe iji apụta ọkụ ịma na ụgbọ a dị very hot ịchọ ka akụkpụ anyị n'ime ha kpara anyị aka nke anyị agwụgokwe o and obi m na-agwa m otu a hafugoro ọgwụ niile na ha ga-ejeje weta ihe na-emerụ ọgwụ anyị ekwesịghị pịawa si obodo pụwara onwe anyị chọwa anyị si ezupụ n'ori na nina obi anọ na ndụkwa mana kie niile jikwa mme anyị ụdị ha ọ bụkwa na anyị ma harapụ niile oge okwuru ihe a na mbido ọ bụ na nina gabala onwe ihe niile ama na-eme ebike kwụzi n'ụdịrị okwu ahụ ị na-akụba akụba ka ị na-akụpụta akụpụta nke ị na-eme gị na-akọdo ya ife ya na mee nina anaghị m emesitala ya ebe bikos ọ ya ji aka emetụ ya mere ya ghọtago so hapụla gị abeg ka ejikwa Linda ka ihe jizikwa na nye bịa ka isi n'ebe a pụọ nnọọ ọ na-akwụgharị nnọọ elegharị ka esu Any de me la randas before he jitem. Ndole. Mama hapụ ngarụ ebe nga. Ama akpọ gị kwa gị ihe niile. Me ojo ihe mama. Ị ga-akpọ na maka otu a hapụ. Linda. Nwa gị nwanyị ọ nọ ya o teghị aka ọ batara ya apụwakwa ozugbo ahụ bịa nwaanyị a egbuzina anya oge gwa ebe Linda nwa gị nọ agụmatụrụ na ga-asị ngwa legharịa n'anya ma ị ga-ahụ ya elu otu m ga-esi tụwa ha asị ọ nọ ya eziokwu ọ gịnị mere
Madam, nwa gị nwaanyị so na ndị na-ezu ori n'ogbe. Ụmụazị na-ezu ori n'ogbe na-emebisi obodo. Nwa m nwaanyị, Linda nwa m onye ori. Mba onye polisi. Nwa m anaghị ezu ohi. Madam, enyela ya ikike ịgba Linda nwa gị ebe ọbụla anyị fụrụ ya, ebe ọbụla ọ nọ. Agba ya ebe ka ọ nọ. Ịgba nwa m. Mgbagbu o. Linda nwa m. Mama Linda. Offense ka nwaanyị na-efent. Madam. Nwaanyị aka nwụ na gwa ya ebe Linda nọ. Madam. Ife na-ekwu bụ na nke bụ meetingism unu na-enwe iri unu yiwe meche m onye isi ana m asị ka nke n'unu rinne n'ụdị unu yiwe eme ụlọ oriri nwe na-ezu n'obodo onwe nwe kwụsị asị ka nke n'unu n'ọdịrọkwa n'izi mana o nwere owu ife nna asị ka nyọọ unu maka na unu na-anya kịta bụ na eze ọba nọ ọnwụ ichi ntị ka ọ nwụrụ na ọ bụ na eze ọba kele ọgwụ ya n'ugwu mbọsị ya bụ kwado ka nwoke nwapụta na iwe mele iwe nwee mmeri to ayọ ka nna ya unu dịko ayọ ka nna ya nwere n'aka yi nwee ije mmadụ elu ugwe mmadụ na-ejere n'ọlụ rapụ ọgwụ ọlụ ni dịko ni ka mmadụ enwe ka kedo ka onwe na anyị ji iwe nwapụrụ ụdị nwa ọ dị na ma akwara onye ọzọ n'otu anyị na nụla ive nkwu duty call. Unu afụgo nna ya abatago n'obodo ọzọ a na-akpọ oloko ụta anyị bata ebe a kịta nwere onye anyị ma nwere onye ma anyị ga-ejiri nwayọọ anyị ga-eme ka o nwere ihe anyị maka anyị abụ ndị ala anyị ga-paịpụ low na-awọta mana ọzọkwa bụ onye emekwa n'ọyị maka mgbe m bịara obodo a mara m otu ha si eme ife ha ma m otu ndị kelebe si ọpreti ebe a ka o nwere ike kịta isi ka ime ọyị nwaanyị ma ọyị nwoke onye ahụ abaa gị ime jutasịa gị ọnụ before you know ọ gbapụ anya afọ so ihe ọyigodu anyị ga-ahapịa kpatakpata ndị ihe ọzọ nchọkwa ikwu bụ ọ bụrụ na anyị jide ezigbo ego anyị ga-emepe big something ga na-enye anyị ego maka ọ dị mma ọnụ liketa ọtachi ekwusizi iri ọ na-agbawa obi anyị eri marago and anyị ga na-eri na-aga ego anyị ji n'aka kịta ọma nzu nwe anyị imepe maka ihe nchọbụ ihe anyị ga-abụ anyị mepee onye bata ebe ahụ ọ ga-ala ike ya ọ bụrụ ihe eji kpọta ego emepe ego chingom ego 1000 mba ezigbo ego nwee surname ka anyị ga-eji mepe dị taa mana ọnụ ma tupu anyị emepe ya anyị ga-alụkwa ihe anyị na-alụ n'obodo a nwetakwuo more money unu aghọta unu afụgoni ya n'ọsọsọ pisili bụ a ka anyị ji bịa obodo a anyị ga-achọkwa egbe anyị achọ egbe ọ bụrụ AK-47 ma ọ daa gun ka anyị aka nke dịkwa ka ịbịa bụ na amarọ m ihe ndị ekelebe obodo a ji aga amarọ m ka ha si eme dia maka afụfere m ndị ekelebe nwekwa efu ndị ekelebe ebe a afụfere m ndị ekelebe obi m na-agwakwa m na-asị m na ọ dịkwa ka ndị vigilante ka ha ji arụ ọrụ ịghọta mana ọ bụrụ ndị vigilante nsogbu adịrọ ihe ha na-eyi uzube ezigbo igwe anyị na onwe anyị na-akwakọ igwe nkwata nkwa anyị na ha miti anyị kwakọrịa ya ọma na ezuru ike so nke ha dị atụdụ m ụjọ unu alaikikwa ya ị ga-esikwa nwetakwa ndị AK-47 ebe ọ bụ na ya ma alọba m hụ alọba m ọ ga-amị ya hapụ nke ahụ ị na-agụ m ụta nnọkịta iruwa big estate
every month end I na-anara ego na-etinye n'aka ịghọta anyị megasi invest nwegasi ego nọ ni like ya biko ego bụ lụọ ya ị ga-like ya mụ a like gị ọrịa Mama Kedeno. I did my good afternoon. My dear. I checked on the phone over there. Actually, I see Abuja for seminar, so our flight will be in the evening time. I said I got Narisia and back. I talk where by Gerin. I will go to him. They see it's put in your form of ma. They see the car phone. Akbo, ma, gare, vita rice, and copron tori. Oh, that would be nice. I'm not organization of ma. Yeah, Ogama said very well. Yes, because very in well. Abuja and Afiari for this Igbo food, people that can make it very well. But I hope you are not inconveniencing you at all. Right, sir. Thank you, sir. Ima, our flight will 5 p.m. in water. So I think I told her by getting near around here. Not the first time I could see. My friend pinged him on my phone. It was as the flight na season na time we go right now. No boss 5 o'clock. No ga boss 3:30. So I choke I gawazia. Mba won so badro am akworo no go flight. Ejimego nke am genye onu ni. Amba maka flight nga akworo no go. Ka go dey ba na eri ni ka eri ni ka mo ko go no ofu onugbo nu. Cheru onwe rokash iji to eba. Ejimego a ga-eji were nni. Onwe ihe nga egosi gị ngosikwanu gị ga like ya yotago. Odugo na obia. Na chiochi. Alabama ama na ị ga like ya. Nwekwana anya ebe ego dị. Ka hapụ izu gị ike na arụ yotago. Ma ka no nwere ihe fu ngwa ka ebe ọ dị. Na chiochi. Ọchị ga amaka. Ọ dị na boot na briefcase m. Nọọsụ na ọ dị na boot ya waga buti ya. Amaka m na mere no ya mama egwu. Cheka ngwa gị na chiochi. Ngwa cheka ngwa gị. Inwa anwa ama ekpe mma mbụ ebe mfie ga na mfie gị man like ya. O kwesịrị m na chọọchị ka iwe hapụ m because yen ọkwụ ya maka nchọ ka ndị. Ngwan God, oh baby. Okay. Ngwan take care of you. Oh. Bye bye. Ciao ciao. Ya maka egbuela m. Aroba mo. Amamige filia. Okwani gogo no ya, iga like you ya. Aroba mo. Okwane research ano ya, iga like you ya. Aroba mo. Aseme gogo no ya, iga like you ya. Aroba mo. Gogo no research ano chai. Aroba mo. If you find your trouble, you must like ya. Okay, very good. Okay, nwoke fọrọ ha na-aga ha atụgharị anya nne ha anya ọkwa ka m nyere ha aka ka ha ji tim na nsogbu n'ime ụgbọala m ka ha na wee napụ m ego m 100,000 ka anyị bifo ha mma ndị ha bụ mana ịmana obodo anyị erika ama m ụzọ ebe m ga-achọ ha
Every lechana tụrụ nwaanyị ka enye 100,000 naira bịa na-ebe chimonte nara gbakwara gị. Chineke kere n'igwe na ebe ka ị nọ. Chineke asị m ebe ka ị nọ. Kedu ihe m mere? Chineke kedu ihe m mere? Kedu ihe m mere o ji bụrụ ụmụ m? Anọrọ m afọ 8 tupu gị were mkpụrụ nke afọ gọzie m. Ntakịrị oge di m anwụnaha m. Ndị polisi emecha gbagbuo Jeremaya nwa m, otu mkpụrụ nwa nwoke nwe. Ugbu a Linda nwa m agbalagha m. Ama m ebe ọ nọ. Ama m afụfụ m na-ata kemgbe aha di m nwụnahara m iji wee zụọ ụmụazị a hụ na ha riri nri ọnụ. Chineke ọ gịnị ka m mere? Linda nwa m ebe ka ọ nọ? O nwere ike ọ nwụọna n'ugbu a maka ndị polisi na-achụgharị ya. Egbuole n'ihi ya. Chineke si na emere m gịnị? Chineke ọjọọ m karịrị njọ onye ọbụla n'ụwa. Chineke kedu ihe m mere iji si otu atamahụhụ? Chineke emere m gịnị? Emere m gịnị? Gịnị ka m mere gị? Chineke nna m na-aga n'ụzọ, ụmụ nwaanyị ibe m ewere m na-akpa ụka ọchị, were m na-eme ihe ihere, na-emenye m ihere, na-esu m imi, achịkpa ọchị ebe ọ bụla m gafere ha suo m imi. Mba, aga m anọnwute n'ihe ihere ọzọ. Ọ kara mma na ejiri aka m gbuo onwe m. Ọ ka mma na anwụrụ m ka m bịakwute gị nwa bụ Chineke ebe aha, ka m bịa jụọ gị ajụjụ, jụọ gị ma njọ m karịrị njọ onye ọbụla n'ụwa iji si otu ata m ahụhụ. Ana m abịa ịchọ ebe ọ bụ na ị nọ ugbu a, mụ na gị ga-ahụ. Ọ kara mma na egbu onwe m, ga-egbu onwe m, gbuo onwe m, bịakwute gị ebe aha. Ka ihe na-achọ ime ihe a, ị chọrọ iji aka gị wee gbuo onwe gị? Hapụ ihe a na Ijeọma si na be m pụọ. Ijeọma si na be m pụọ. Hapụ m, achọrọ m igbu onwe m. Hapụ m ka m nwụọ n'onwe m. Ijeọma hapụ m. Ijeọma sị gị hapụ m. Hapụ m aka. Ka ọ na-ebu n'onwe gị na n'ime ala mmadụ igbu onwe ya bụ njọ. Ka ezi ka ị ga-eji aka gị wepụ ndụ gị, ọ tụrụ ọnụ mmanụ, biko nụ. Isi na mmadụ igbu onwe ya bụ njọ. Na ọ bụ njọ. Ijeọma, enwere Chineke? Chineke ọ nọ? Ọ bụ na Chineke nọ, kedu ebe ọ nọ mgbe di m nwụrụ? Chineke ọ nọ? Ndị polisi agbagbuo Jeremaya nwa m naanị otu mkpụrụ nwa nwoke m nwere. Chineke ọ nọ? Linda nwa m ebe ka ọ nọ? Ndị polisi ji achụgharị gị. Gị na-agwa m na mmadụ igbu onwe ya ha ọwụ njọ, ọ wụghasị. Chineke anọghị. Ngwa jụọrọ m Chineke aha sị ya na njọ m karịrị njọ onye ọbụla n'ụwa. O ji si otu ata m ahụhụ. Kebe okwukwe gị nọ? Sista, ịdịletọ ihe mere Job. Biko, mgbe na-adịghị anya ihe niile furu gị, Chineke na ga-ewechitarụ gị. Linda asị m ịhapụ m aka m egbu onwe m. Mba nọ n'afọ m abụrụ ọnụ Linda, afọ m bụ Ijeọma, biko. Linda nwa m dị m n'obi. Linda nwa m gị n'Ijeọma. Biko, olilotezi ihe akwụkwọ nsọ. Biko, Ijeọma, hapụ m akwụkwọ nsọ. Hapụ m egbu onwe igbu onwe ya bụ njọ na ịlọtazi ihe mere Job na akwụkwọ nsọ. Gị gọzi ime ha, biko nụ na onwe ya. Ịgọgụlụọ ya. Alọba m na-ajide biko. Ị laikikwa ya? Ụdị ha na-ede m. Ama m na ị ya laiki ya. Alọba m jidegodu nke a. Alọba m ị laikikwa ya? Ezigbo ego. Ama m na ị ya laiki ya. Udo na-achị. Alọba m nna. Jidi ya maka na ijidi ya ị ga-alaiki ya. Ị na-ekwuchi okwu ike. Ọ bụ unu laikiri ya? Ọ bụ lụọ ya ọfụma biko. Chineke ekwego bụ nke m na ọ ga-agọzi site n'ọrụ a. Afụgo m ya. Nne, ife ka ọ bụ eziokwu. Mana ife mma bụ na anyị ga-ede gị na-abata n'udo na ọwụ. Ọ bụ ife na-eme. Gbaga. Ka m gwa unu, aka Chukwu dị n'isi anyị.
unu amụrụ na ekpere niile a na ọnụ niile anyị na-ebu na ọ na-aga Chukwu na-aza anyị ekpere mba ebe a ka ị dara ya nne kụpụtaba ebe ịkụnye kịta ada bụ ụzọ adịrọ dị gịnị bụ Chukwu ka njụgodu gị Chukwu ọma onye bụ ka ihe Chukwu megoo gị iketere ụra bụrụ onye ori amụgide na onwe ị na-ezu ori ọrụ ọnọdụ ị nwetara onwe gị ma ije eme ihe ị na-emeta ọ bụ na Chukwu chetara n'anya otu o si cheta ndị ọzọ ịgwa m na enwere Chukwu okwe m na-edi ọrụ anyị pụsịa họsụ ego wụcha fensị macha jọmp efetesi m Chukwu gịnị ekwusịkwa na udo okwu a na ntị nke bụ Chineke nwekwe Chineke dị na Chineke amakwa ndị anyị bụ ọmakwa aha anyị ịghọta so ka mma ụta anyị si jiri aka anyị cheta onwe anyị na-emere onwe anyị na Chukwu amarụ ndị anyị bụ eme agwa gị akara aka m nọ m n'aka nke gị nwa nọ gị n'aka ị gaghị ebi ndụ m bie nke m so kụpụrụ ihe Chukwu a ị na-ekwu Chukwu ọ dịzie ka o nwere oke ihe nọ n'ime nna akụpụrụ ya biko bie ndụ gị nwere ego anụ bie ndụ gị otu ị nwere ike isi bie ya maka na ime ama ị ga-eteta ụra echi bido ugbu a na ị mara ihe ị ga-ebido mewe bido mewe ya ị na-agwa m Chukwu kụpụrụ Chukwu biko bie ndụ gị chika ngwa gị otu ị na-eme exist Chukwu amarọ ime ị na-eme oke ọma dị onye bụ aka afa ga n'ọdị n'afa afa ga adịrọ n'akwụkwọ onye a menọ ya ịhọzụta ka anyị ga-eri na ịnụnugo maka favor ịnụnugo maka blessing ọ na-abịa gị n'akụ ọ bụ na Chukwu dị ben nwanne m ama nwụ mama ama nwụ sọsọ m ama nọ n'elu ụwa mpụtazịa otu anụ nwa nọ nnọọ onwezi onye nwere n'elu ụwa wepụtasị m na Chukwu dị biko ekụzi n'udo okwu ọ na-agbawa m obi nwere ihe bụ Chukwu mụ bụ Chukwu onwe m na operation nke taa agago echi ka ebido ebe a kwụsị maka ka efu biznes anyị chi imepe anyị emeperiri ya bute ezigbo ego na-ekwu ulu Ya, mama ya salah ya. Kenapa mas? Mau di? Masih ada. Cukup. Anda apakah? na mana mu abo dive e mana mu abo na lebesi ezebe no bodo nwa kwemale ya mu aro nwa bana ro mu agba joso ihe bi nwute mbụ na anya bịara n'oge ya bụrụ na anyị bịara n'oge anyị aka nwuri ebe na ndụ kwa ya chude ka chukwu ha ga n'ihu pa rapi ve chọwa ga n'iru chụwa ga ebe e bụrụ na ebla kita bụ dada e ga bele no wakete dana mmili mama da na mmili meka mu agbo ive me bụ echi na chite na azụ kpaa ọ bụrụ maba mmejidebe n'aka atụrụ m ịgbagbu mmeji aka nwụta nwụde enwe kpughe iru mal ndị babụ n'obodo ka maka va na-elesi ya type 1 na type 1
Inspector Ada, nke anyị batala ọfịs m taa, udo ọ dịkwa? Udo dị. Onye isi enwe ozi anyị nweta. Ozi anyị nweta na-egosi na ụmụazị omekome a na-akpa mkpamkpa n'obodo a apụgo obodo a. Na ha nọzi n'obodo a na-akpọ Oloko. Oloko, yes. Ihe mere bụ na m ga-akpọtụlụ the DPO na-afụ maka that village Oloko. M ga-akpọtụlụ ya ka onye m feedback ihe si aga n'ebe a. Onye isi ozi anyị ji n'aka na-egosi na enweghị ihe dịka onye uwe ojii ebe a. Enweghị ofu onye uwe ojii n'ebe a. A sị na ndị na-eche obodo ebe ahụ bụ ndị otu a na-akpọ vigilante. Vigilante? Ime na ihe na-agwa m ndị vigilante? Ngwa ebe ọ dị na eme na mụ na onwe ga-eji ọkpa m wee gaa. I will go there by myself. M ga-aga ebe a. Ma meanwhile, before I go there, I reach CP. I get CP. Come on, make him nobody. Because man not can go there without informing him. I get make Malta. Nan mageba. So what there? Oi! Easy. Evenema. So bodi kwa. Sigani. Aso umwata nwanya ahụ. Nwanya ha na-ezo shi n'ụzọ Inek Road. Nesse roxo! Lucy, gịnị mere? Ị ka na-aṅụ mmanya aṅụsịghị aṅụ mmanya ọkụ. Gịnị mere? Ọ gịnị? Afụrụ m ya taa. Ahụ Jude. Onye ka ị hụrụ? Ahụ Jude. Jizọs. Ahụ m ekwensu anwa. Idiot anwa. Onye ahụ obi tara mmiri, ekwensu demon. Ahụ m ya taa. Hey! Ị hụrụ Chude n'obodo a? So Chude gbapụrụ na nga gbara gbatawa n'ime obodo a. Chude bụ onye isi ndị vigilante ahụ. Onye isi ndị vigilante egbe ebe ọ dị m mma. Ịgbara m ya tọọ. Chude. Nsogbu adị. Ebe igbuola Chude na nke ya agaala na bishara ndụ gị na ozuola. Onye ga na-aṅụ mmanya ka nwugbu onwe gị ozuola. Pasa ozuola biko. Nne n'elu m. Abụbụkwana m ezigbo mmadụ. Ana m aga bụkwa n'ụka. Isi kpakọ m ọnụ na-esi nri na-ebujere Chude. Amara m na Chude bụ onye ori. Amara m na-ekperi ma. Na m enwere ozi nne taa na m enwere ozi nwanne na be nwanne m bụ Chude onye obi akpọ. Chiakwa. Ka ebe mma m nọ. Chude egbugo ha ncha. Ozuola. Lucy ebe ule ozuola. Mana nsogbu enyi. Ọ dịzikwa ka ndị vigilante a bịaruwa nkụ anyị nso. Anyị ga-ama the next night ga-eme m. Nne hapụ ya akọpụtara. Nsogbu gịnị? Ebe a ka ọ ka mma iwe ha na-ewebu m. Mana nke a m chọpụtago na ha na Chude na-arụkọ. Anyị ga-awakpo ha n'abalị taa ma mbọsị ọbụla gbuo ha ncha niile. Were egbe gbagbuo ha ncha niile. Ke na-emefere.
ihe na-emefọrọ ya abụrụ m Chude ezigbo mmadụ ọnọbụ m na-eche na m na Chude ga-anụ eche m na Chude hụ m n'anya mgbe be nwanne m bịa gwa m na Chude bụ onye ori mma ya ụra ama m be nwanne m ụra ama m na ọ na-ekwube eziokwu na Chude bụ ekperima gị so ha chọrọkwa ịbịawa n'obodo a ugbu a ka a ga-ama na o nwere ihe a gwara Paul si agwakwala ejima ya wu Peter mana mma ha ga-emecha anọ ya onye gwara ibe ya hapụga nke a obere okwu nụ cool down ebezina n'ime nghọta Chude rụka m ọ rụrụ m ka cool down ebezina aghọtaga m gị o zuola adịba Oh, Chukwu. Ai! Grave me live enwe. Lucy kerivo obun. Chukwu kero dinji meketa no wa won me ngota kali wo de won won ti aka ni wo jo kerive mela. Chude. Ki he mere je hapo mo pata no do amma. Nse na move Lucy ngota kali lavu mele wo jo rin na nkolo gene. Avulu meta anye nwane. Chude. Kibe ho Ulisa nkolo give mo ye gwero. Ulisa move Lucy na ni mendo ri ni achulo osota anye nwane. Lucy bo onye ori. Lucy ti waka no ori. Ulisa onye gwa mu na Lucy. Ye ti aka na o menwana. Ulisa ekro nse ka no de nwana amara mo. Ekro mo agam odi mo kam o gegulegu ka agotara mi ne me. Awotara mi ne me. Odi mo no chono Lucy kam fulo. Ulisa mo konta na kwa give muti la na no menwo ne me. Muti le Lucy no menwo na ive nwe. Mba. Obodo nwa. Kangwa Lucy choose go udun do chiribi. Obogo uzo ndo oshi. Ba ya kwa modi na mama Lucy Maria. Ulisa nkolo gi male. Lucy na vive ngo poezi bu madiri na mpo. Wontu na ivi apa no de won takli na no na fle chupu won takli na chuka. Munene seje mboso na no cholo de wana tamuni so lute. Ulisa ngota kabro nyo limpo. Mutele no me ngona. Chude. Lucy mamba. Obuzi Lucy kita. Lucy kita wonyo oshi. Oshi no na bagi okra. Kosia. Imakwasina. Before ye nwa. Ana ma waya. Ma waya mbo. Fika mbo shata shina. Lucy akago fa. Imagona move Lucy. Avulu mo Lucy de wa Lucy mwetinya ko de wa ba mebe. Oba mebe nisi. Udinje ni anya na mpola anya wata club. Ulisi ven na afobuna. Na arap wata club olie meli na ndo. Ulisa mar mi me makata. Odi mo ka munyo nwa mo na ndo. No mo chele na ive nwa na me. Lucy onyo oshi. Nyeshi ka ho. Ose kwa mo defu. E kwa mi kwa me na gese wo. Kiri fopu. E ma Lucy mpo. Mom Lucy. Akwa se me. Mom Lucy pata onyo shi ka ho. Ulisa iguri onso. Egwoni onso ipo wona Lucy onyori onso ni mare. Muna ga no so na ba. Ready. What is your? Kembush now. Bebe. Chudo. Keme je topa kwa reda no egbe. Rugama. Olisa. On will venture come na Lucy ba. Lucy. Chude. Lucy manambo. Abuzi Lucy kita. Amana Lucy address odi no dem. But on will leave money aya ba. Before end their life. Ngwa mazi. Kuruko ngoko sebapo. Ya onyomo, okomo. Ngaptuso. Putuso. Mweto mazi a, ngeti oko. Na gang. Moiso.
Down, I'm sure na ngwolo everything I je local dey go in order. Yes, sir. Maka na go local now. Na ajọ nwa na akpọ Chude. Anyị ga-aba je memini. Also no anu ife, mana nti on anu ife ta. So we are going there. Nna baalim duto na meme jogirin ne. Even when bu confession ili ne non neme erinji wana to lilenso. Emo mi vo jodi chiche no kudo onwe. We megide hu ovu nwata kele nwanya awu mvulu n'anya. Nna. Amala gị ka nna yo wane. Udo gị ka nna yo. Ka ikuziele m ụzọ m esi ka ndị ka emejemega ọzọ. Ayo kan ayo, Diko. Ama kwa na ndala m ebe ọ dị issue. Echiko m ọsọ sai wa bi eme. Nna biko na bụ eziokwu. Ana m na ndị ife a na-akọ. Achọkọ fere eme ebe a. Obi na-agbawa m. Obi ekopụgo m. Onwe onye n'ime ha rụrụ m crackers. Achọ m ka m rụọ ya krakrakra. Achọ m ka m jiri aka m gbaa ya tọtọ. Onwe onye n'ime ha mewa m obi. Ozugbo m para iri ya. Alọba m like rom ya. Achọ m ịgbagbu ya. Anyị ga-aga na nke nwoke ahụ. N'ụzụzụ ụtụtụ. Chai. Ịma na anyị gbagidere egbe. Ịma na anyị wesịrị 20 bullets. Onwe nke bara ha n'ahụ. Anyị ga-agarugoro na nke nwoke a mara ihe merenu ka anyị ndị this thing once and for all. Anyị ga-agbagbucha ha nka.
Pastor, nwere m si ma bịa yọọ gị Pastor emeela m njọ megide Chineke kere m Pastor ekwuhiere m Chineke Pastor akpọrọ m Chineke iyi agbakọtara m Chineke m azụ Pastor ya ka m si ma bịa yọọ ọnụ gị sị gị yọọra m Chineke si ya gbaghara m Pastor yọọra m ya si ya kwekwere ka ha gbagbuo Linda nwa m ya kpọchigetere m Linda nwa m azụ Pastor biko yọọra m Chineke biko no Pastor help Sister Mercy Wọrọtọ fichaa anya gị akwụkwọ nsọ si na anyị ebela akwa dịka ndị na-enweghị olileanya ebela akwa ka ị nweghị olileanya maka na Chineke onye anyị na-efe bụ chi obi ebere ọ naghị agbakọta ụmụ ya azụ ma ọlị ọ kachasị ugbu a ị bịaworo n'ihu Jehova wee meghee obi gị mepee ọnụ gị kwupụta mmehie gị niile ọ gbagharịworo gị ọ gbagharịwo mmehie niile nke ị mere fichaa anya gị Pastor o eziokwu na Chineke ga-agbaghara m o nweghị ọrụ ọzọ Chineke na-arụ nwere ọrụ ọzọ ọ na-arụ na-abụghị ịgbaghara ụmụ ya mmehie niile nke ha mere ọkacha mgbe anyị kwupụtara mmehie anyị n'iru ya Chineke ọzọ dịkwa ka ibe ya maka nwa gị nwaanyị ị na-ekwu okwu ya achọ nke obiri gị n'obi na site n'okwukwe nke ị nwere ebe Chineke nọ o nweghị ihe ga-eme ya Linda nwa m Chineke ga-azọpụta ya ọ gaghị anwụ amen ọ gaghị anwụ ka ọ dị anyị ga-aba n'ime ka anyị nọ n'iru Jehova wee gwa ya okwu maka na anyị ma na mgbe ọbụla anyị kpọkuru Jehova ọ na-aza anyị Situation make it crayfish bend frustration onye bụ mmadụ ji siri ite ibu nsogbu mkpọmkpọ ite Lucy, I'm sorry. Hold it! Hands up! Stop your hands up! Move! Come on, move! Situation make it crayfish bend frustration make it something to happen They want to revenge they want to avenge you all they have passed through Imana ha chọrọ ịbọ ha chọrọ ịbọkwata ife ndị kemelova but that is not the solution to solve a problem crackers baby imazi obi dịkwa ha n'azụ ịmakwa na obi kpọrọ ha nkụ chai
ofobi ka jejenuo